Yeah, okay. Bueno, sí te me gioia. Ono ya shotoro, o mere ụta. Ọ ga-aba dịka ihe ọma bavernit abata ga-abara ihe a
Kafara bani, sedibu ya. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị Jesu Kristi, ị nọrọ n'ime iri mkpụrụ ụbọchị 3 wee si otu ahụ gọzie ndị niile kwere na gị. Ya mere ka ndị ahụ ha dị n'ime iri jiri nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwaodibo gị na mama anyị bụ Veronica nwee ike mmiri nke a so ike ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuri ya nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị hụ ihe ahụ dị ebighị ebi n'eluigwe. Gị onye dị ndụ na-achị ruo mgbe ebighị ebi. Amen. Onye nwe anyị, ebe ọ masịrị gị ịkpọrọkwa nwanne anyị bụ Veronica Eneje, anyị na-adọnye ahụ ya n'ala ka ọ laghachi n'ebe nke o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ si n'ọnwụ bilite, ọ bụkwa onye ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee yi ahụ ya bụ sọ ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya biri ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe, ka anyị rịọ arịrịọ, ka anyị kpee ekpere maka nwanne anyị bụ Veronica. Ka anyị rịọ n'ụdị nwanne anyị Jesu Kristi, onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụla dị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke dị ndụ, nke na-ekwekwa na m, agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị. Dị nwenụ m, ịgbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị bụ Lazarus. Kasie anyị obi ma hichaa anyị anya mmiri. Anyị arịọ gị Kristi. Ịkpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ, nye nwanne anyị bụ Veronica ndụ ebighị ebi. Anyị arịọ gị Kristi. Ị kwere onye ohi nke chegharịrị nkwa iru na Paradaịs. Nabata nwanne anyị bụ Veronica na-aṅụrị nke eluigwe. Anyị arịọ gị Kristi. Eji mmiri baptizim sachaa nwanne anyị bụ Veronica, werekwa mmanụ nsọ
gbaa ya ume ka ị kpọbata ya n'otu ndị nsọ gị. Anyị arịọ gị Kristi, ejiri orire nsọ nke ahụ gị na ọbara gị wee zụọ nwanne anyị bụ Veronica, ka inye ya oche na nnukwu oriri nke alaeze gị. Anyị arịọ gị Kristi, anyị nọ n'oru n'ihi ọnwụ nwanne anyị nwaanyị bụ Veronica, ka ejiri okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasie anyị obi. Anyị arịọ gị Kristi, ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị mere nwanne anyị bụ Veronica. Nke mbụ, nwa odibo gị nwere oku ya ime ihe bụ uche gị, ekwekwana ka ọ daba n'ahụhụ dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị nọ n'ụwa a, ezi okwukwe ihe jikọrọ ya na ndị niile kwere nụ, mee ka ebere gị sikwa etu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị nke a site na Kristi gị onye anyị. Ya nye ezumike ebighị ebi onye nwe anyị, ka mkpụrụ obi Veronica na mkpụrụ obi ndị akwa ya gara aga ka ha zuru ike na ndokwa ha. Biko Chukwu, anyị na-arịọ ebe anyị na-akwa arịrị maka ọnwụ nke nwaodibo gị na mama anyị bụ Veronica Eneje, ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Biko nye anyị gracia gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede na ọnwụ akwadoghị akwado ghara ikwudo anyị, kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla a kpọrọ anyị, ka anyị nwee ike iso banye na aṅụrị ebe site na Kristi onyenwe anyị. Ka Maria nne nke Chukwu, nne dịkarịsịrị obi ebere,
onye nkasi obi ndị na-eru uju, hanye n'aka nwa ya mkpụrụ obi nwaodibo ya na mama anyị bụ Veronica, onye nke hapụgoro ụwa nke a, ka o site na ekpere ya dịka nne nwee ike ịrụ ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ anyị na-atụ anya n'eluigwe, biri na ya ebe ka mkpụrụ obi Veronica eneje na mkpụrụ obi Nnekwenu gara aga, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. The Vice Chairman Parish Council, then Oyisindena Mosura, Oyisindena Ezinolo. Okay. Anyị na-ayọzi ndị ga-enyere aka ochie anyị. Kedu ndị ga-ekpochi ya?
Let's go. Stop. Easy. What's not what One center. One let me start that one first.
Somebody help, somebody help. Eluigwe obodo anyị
One way. Yeah, sure. Just one side.
Otito dịrị nna na nwa na mmụọ nsọ. Anyị ji ohere a wee na-ekene onye ọbụla nọ n'ebe a, ọkachasị ndị gburu inyi na ndị kpochiri ya. Anyị na-ekene fa, ndị ọgọ, ndị ngwo, anyị na-ekene unu. Anyị na-ekenekwazi ndị kwaya, na-ekene ikwu niile nọ n'ebe a iji wee fụ na ahaziri ọnọdụ mama anyị nke ọma. Anyị na-ekene unu, na-ekene ndị fada na ndị nabagoro na ndị karịa anụ. Anyị na-ekene unu wee na-asị ka Chineke gọzie onye ọbụla n'ime unu. A sị na onye ọbụla ihe pụtasị mkpa anyị nwere ike imere mmadụ ibe anyị bụ inyi ya. Onye ọbụla nyere aka maka inyi nwanne anyị ụbọchị nke ya, Chineke ga-enyerekwa aka afọ ndị ga-enyere aka ewe inyi ya. Anyị na-asị ka Chineke gọzie onye ọbụla, chekwaba onye ọbụla. Nna anyị nọ n'eluigwe, isi n'eluigwe, nye anyị tata nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị dịka anyị gbara ndị mmehie. Ekwenye ka anyị kpọrọ n'abalị n'ọzọ. Ekene Maria, njupụtara na gracia, osebọrọ ịgọzi ndị God's my friends, Maria, so you can your island desire, Peter, but to the none of one among song. Can't go be bloody, can go in your pen of Ghana. Can't go be as of weekend and walk. On your mind, on your own. Patrician in the concert, Chapawam, and to any, no, one, no more song. Udo dere ọnụ.
I na atụ ntụkwasị akwa ndị chọrọ ịhụ nke bụ ndị ụmụada ejikwuru oche ama m na ezikwe na ndị nne CWO St. Mark's onwe ndị ọzọ chọrọ iwe ebe a ndị ọzọ dọkwara akwa ma ndị ọga ayo ma ukwu na ibe ọ na obu na ụgba kalopi na adịrị ya ụmụada ga-anọ nka bendụ ndị nne m ama Chineke mgbe m kwuru di
What was it?